Ọzụzụ ị zụrụ nwa gị maọbụ ọzụzụ ị nyere nwa gị na-akụzighịrị ya asụsụ ya abụghị ezi ọzụzụ. Nwa ahụ ọ ga-eme ị mụọ taa gị chọpụ ya ihu n'ihe gbasara asụsụ obodo ya, ya doo gị anya na ọ bụghị ihe ọma ka ị na-emere nwa ahụ, ọ bụghị ezi ọzụzụ ka ị na-enye nwa ahụ. Ọ bụrụ na ị zụcha nwa dị otu a, ya eto, ọ maghị ka esi asụ asụsụ be ha, ya doo gị anya na nwa dị otu ahụ na ọzụzụ ezinụlọ a na-enye nwatakịrị mgbe ọ na-etolite etolite kọrọ nwa gị. Uche gị dịkwa ya. Ejikwala aka gị mebiere onwe gị ihe taa. Ọ ga-abụ ihe arụ na nwa a ga-eto akpa ya akara na ọsịa ya I can hear, but I cannot speak. Mana ka m mee ya ka o doo gị anya, nwa dị etu ahụ, sị ya nọrọ m ebe dị anya, ya nọkwala m nso, azụ aka m dịkwa nso. Otu ihe doro m anya bụ na ozi e ziri n'ikuku edula igwe ntị. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.